Joy kwuchere okwu niile o kwuru ụnya o mee vidio wee gbaa nkịtị na-egeche okwu some bloggers statement some bloggers na drop. Aghọtara m ihe na-emezi n'ụwa kịta. If not for anything, for that priestlyhood, a lay person, we a blogger, ne priest kwuru okwu. E mara ihe ka da priest obi. E mara investigation emegoro. E mana ngwere niile makpu amaro nke afọ na-arụ. Ị ga-anọ na-eme ihe gị. Ma some people na-ene ihe ahụ ị na-eme. Some people na-afụ ihe ahụ ị na-eme. Mana ịma mma. Sometimes they carried away. Bikonu, everything will procedure. Everything in life will solo. Give Caesar what belongs to Caesar and give God what belongs to God. Catholic Church is in a qualified. Na ha amari hi na-eme. N'ihi na-eme doro ha anya. Don't go contrarily. Jeki jesi na azụ. Mewe ihe na gadi contrary to the words, to the constitution or to the agreement or to the sacrament of the church. Because of nagini me. Ọ dị ka ị na-progress kịta. Ọ dị ka ị na-afụ ụzọ. Ọ dị ka ị ma ihe ị na-eme. Ọ dị ka ị na-afụ ego anya. Ọ dị ka na-ewe ndị na-aba awụ gị. Ọ bụ na ị dịgawa na mbụchi ichi fada ichienu fada. Mana ewuro gị gwara anyị na-echi ichi fada. Ewuro gị gwara anyị na ịbụ fada. Ewuro gị aịsa anyị na seminary school ọbụla isi wee pass ya through. Yesterday ka Fada Nwebe Joy na-ekwu okwu. Ọ na-mention the names of those Catholic Church approve na ha ga na-enyere ụka aka. Mana afa gị abatara ya. Ọ na-ekarịgo egwu ka ọ gịnị? Ka ọ na-ekarịgo obedience. Ka ọ na-ekarịgo mmadụ ịgwago okwu. Mgbe na-ene ihe anyị na-eme, I was looking at it. Wee na-afụ. Na ọgbaragbara fere oke, ọ bụrụ ara. Gbaragbara, wee na-afụ, wee na-ajụcha ajụjụ because I have been on a massive investigation. Abụrụ m oge echi njaka na ebe opụta okwu okwu, ọ sị gị na-ekwe na o ji evidence ebe a. Look at her, she is with evidence. No. Because anụ m ajụgbu wee na-eri. All these bloggers na-eme ihe a ga-apụta. My biggest disappointment n'ihe a niile is that those bloggers niile a na-egobi, a na-appreciate, a na-enye egosi nye bụ ndị gịnị? Catholics, almost virtually all the bloggers. I will still come out on this platform to list out the names of those and a sponsor, but bloggers. They receive their wages. They receive ego. Ka ha wee na defend. Ka ha wee na agbachitelu. Ka ha wee na ekwu ọnụ. Ka ha wee na-akọsụ catastrophe na social media. Ka ha wee na-manipulate image ndị mmadụ. Ekwukwara okwu nkwuru. Okwu ahụ wee bụrụ gịnị? Kedu ihe ji brodo unu ịpụta mee video put o disclaimer na aka ya adịrọkwa na oziọkwa onye ọbụla na ọgba akwa onye ọbụla mere gịnị kparịarịa mmadụ ma ọ gbachiterịrị ya mmadụ. Ụdị ihe ahụ ka ya funuro. Ya anyị na-afụ bụ na ndị bloggers na-agbachiteziri the ministry and ewife nchi igwu unu. Nothing goes for nothing. Ewuru onye isi dị mma ga-anọ kata kịta
pụta gbanye kamera on tinye ring light bido kwuo okwu dị aṅa because ị ga-afụ ebe okwu a ife anya na okwu ahụ ebend wago na-ewego ebe ọ kpara gawa ma na ozi ka eziri onye ọlụ a ka e nyere onye ọlụ otu a si assign ndị bloggers ambassadorship otu a ka esi wee sign kwa ha to do all those evil jobs. So ọ na-abụ ewe ihe ọ na-abụ ekwuo maka unu adị irritated, unu ewewe iwe, ewebekwa onye sala unu okwu ọsọ ndị blogger ha ma in and outside Nigeria ma ọ bụ ma ọ si ma ezugo global ha ma si na onye amị na onye na wee ya on their own. All these people bụ ihe na-emeche vidio na-ekwu okwu. Adịm surprise ka nnụ na-ewe ndị a na-appreciate, na-ewe ndị a na-enye ego ka ha kparịrị ha ndị mmadụ. Enwere ihe ọbụla a ga-apụta today sị m na ndị a bụ ndị Zion. Ọkwa ifu ndị Zion. Enwere ihe ọbụla a ga-apụta sị m na ndị a mee m ga-doubt. Ndị a were obi, ndị a were ajọ obi, ndị a dị-eme ka ndị ụka. Enwere onye person chọrọ ichegharị ịgbanwe gaa n'anya fụ omume ndị Zion ga-ekweche njie. Ọ dịrọ possible. The way they go, the way they behave, the way they manipulate people, they are too good in manipulating people. They believe that what God cannot do, money can do it. I have said it time without number. So, when you hear for them, we be joy, you could be here follow. Things worse than that. Neme. No, nkema. Kekwe makande name, nkene maro. A lot of things neme outside the camera. Okucha ya ma Ibn Blessed Sacrament enu. My father were problem with bishop ya with congregation about all these people. Yemana na ha no under punishment. Akporo ha na-enye ha ego. Ano katagoma akụkọ. That is why I choose to be careful na internet space. Because there was some secret dog up there back and leak here, internet agbawa. Ihe na ajubo. To what end? Kede bi ya a na-eme kịta na-eji ibe? Kedu ihe ndị a chọrọ igeni? Kedu ihe bụ target ndị a? Anụ m ka agbara nze ha na-ekwu okwu na Ebuka Obi bụ highest. Na onye ya na ya na-eje tiduri ma tụwedbara aka bụ juiciest, but no ma na juiciest were congregation. Nnenechi okwu agbara nze. Onye omenala. Going back to our roots. Funu wega aka azụ ori. Because na ha afia ha ahụ. Ha futu onye ọ dị ha ka okwu etu ha nwobere ha chọwa onye ahụ. Say, get this person for me. No matter what it will take. Get this person for me. Order bụ order. Order brother ha. Ha dị ejikwa egwu. Onye ha na ọda onye ga order. And akụ Zion si n'ụdị ya ha alacha aka. Akụ Zion nata ya dịka 1 million. Onye 500 je 500. Bute ego niile akụ Zion wee. Ọ na-eme eri. Nnọọ ka agbala nze na-ekwu okwu. A na-akpọ pet. Ịmakwa juiciest kwa crowd. 6 o'clock prayers. Just a crowd. A na-ekwu okwu crowd. A na-ekwu okwu crowd n'obodo a. A na-ekwu okwu ministers. Nigerian ministers. A na-ekwu okwu crowd. Asị na ndị ọzọ niile anyụchago ka ọkụ. So unu pụtara na-ene ndị na-anyụ ka ọkụ. Ndị ọ dị unu ka ha anyụ ka ọkụ. Ịma how many branches winners were n'obodo a? All over the Nigeria and all over the world. Ima how many branches choosing way? Ima how many branches Deeper Life way? Ima how many branches Redeemed Christian Church about the way? Ima how many branches Grace of God Mission way? Ima how many branches Riches of Christ way? Ima how many branches Ascension Church way? Bako branches how ni ne chikota members ha? Kama na ga compete you. Ima how many branches Adoration Ministry nationwide, worldwide? Well, every one of the videos you upload na this or somebody see Lagos. Makandi na asi na anaro. Fada Mbaka members yes Lagos abia.
na narị members ya nọ ya bụ iwe na-ewu ebe Ebuka Obi nọ. Who sigh? Who cares? Who cares? Eboro fada. Ị na-akpa n'etiti ndị fada. Bringing more harm than good. Echem as an obedient Catholic born and brought up. Na ifu onye ya na bishop ya na-enwe problem. Onye ndo kasi echegodiri buchi fada na ọ na-enupụ isi. Ịma mmengolo. Ịma mkpanye ogbe gị n'ime ha. Ị try godi ka ị mara ihe buteru bishop ji. Ọ bụrụ onye ọbụla bụ fada ka ya na bishop ya sere okwu, no bishop ya chọrọ okwu, no bishop ya na-emegbu ya. Ị mara ihe onye ahụ mee. Nke ọbụla ọ sọrọ onye ya mee, mana nke m mbụ, nke m ịbụa bụ oji ncha asa ahụ mara owu ya. Enwere ihe ọbụla ị na-eme n'ụwa na-enweghị ndị ji the information. Maria Amara, you cannot escape it. You can never escape it. You can never dodge away from it.